nwere onye nke anyị wepụtara 2019 onye apụga nye tiketi ịzọ senate dagide ọ bụghị sọnsọ na ọ chịrị ọkpa na-agba elu ma aka na-agba elu na-agụ ata nke anyị sọnsọ na my ward Isofia ward ka o winụrụ daa na the other 19 wards. Onye a pụtakwazịrị kịta tụrụkwa gangam na ya chọzi senate ọ dachara anyị gbara fort ka apụga gbara na data election onye anyị wepụta ka ọzọ senate kịtazi ọ chọziri ịzọ gọvanọ ọ pụtaziri si na ọzi gọvanọ na-agụ ya enyere gị tiketi apụga na Anambra ịdacha chini aka na agbamọkpa na-agba elu ọ bụrụzie the next one kama ijesi ka ijezie mara ma ị ga-eje zọọ ọhụrụ kanselọ ma ọzọ State House of Assembly ma ọ jezọ PG because even that one ọzọ na local government nke ya for the 20 wards ọ daa na 12 Uhui na-eso na 8 ọ dara ka ọ daa na local government nke ya so ije zọwa House of Assembly ọ ya ada ọ PG go ya in the short onye win no PG in the short because ọ bụrụ na atụọ vote atụọ na befe ọmụ enwe 20%. Do you like Lelo Eko ground work? O chairman ụmụnna. Enwe ọjụjụ na-ajụ onye chọta SOLUDO shop na main market ka ọ na new pass ka ọ bụ na ọchanja ga-aka mma maka ịkọ ọnụ na-atị ya akọweke APC a ka a darụ na akọtọkọ vice ya nọ n'ebe a na-amụ amụ mgbe weka gwara ọya agbagbotu ya niile ọkụ ebe ebe ọ ga-ebe o kwuru ịgbara vice SOLUDO fọrọ akwa ọkọ were akwa ọkọ wee na-acha ị na-ajụ akwa ọkọ n'ego fụzi weke APC abakọ enwekwa sekuriti bikọs ya nwere onwe ya magodo idi mpa sef ya nwere onwe ya bugodi basa sef vice SOLUDO na steeti ya kwa ọnọdụ kena SOLUDO a na-ekwu ọ na-akụ aka n'azụ mbọzọ kwụrụ mmadụ ga ife ome gara ntị agbawu nke bezokwu na SOLUDO ga-ewin ọ na opozu na Anambra ya yi ewin mana ọ bụrụ ya gwara SOLUDO na-arụ ọrụ nwanne SOLUDO na-ekwu okwu ọrụ karịa ife ọ ya eme ọ gwara SOLUDO so otu o si ekwu n'ọnụ arụ ọrụ nwanne uru gara ebe ife dị iche mana ya dịba ya si akwụba aka ịghọta enweghị ya aka elu SOLUDO ịma ife niile isi na ihe eme jee mee abụ ife iji maịka arabụ ndị mmadụ ịma ife isi na ihe eme jee mee ịma ife isi na ihe eme jee mee ọ na-ewute m na Ifeanyị Ụba nọrọ Sinetọ Patrick Ifeanyị bụ ọ bụrụ ife ọrụ nna bụ aka ada onwe nurigirigi ebe niile ga na-amanya mana ya na-echegara m anya nwe zọ na mma gị aka o nwekeghị APC ka bụrụ vice gị ka ọ na-eyi egwu ị nwere ihe ọma Ifeanyị Ụba nwegburu ihe ọma ụnụ aka ada onwe nurigirigi SOLUDO jee lụọ ọrụ SOLUDO jee lụọ ọrụ